Osote Governor Anambra Steeti bụ Dr. Onyekachukwu Ibezim akpọnwụgo ọkpụkpọ oku ka ejikọ aka ọnụ n'agha na ebumegide enweghị nchekwa. Dr. Ibezim gbara oku a n'oge agba nke atọ nke ọgbakọ sinọdụ nke 12 nke Diocese Ọka n'ụka Anglican chịkọbara na St. Peter's Anglican Church Abaga na kansụl ime obodo Njikọ Ọka. Onye ọrụ anyị bụ Emmanuel Chigbata sonyere n'ebe ahụ wee wetara anyị akụkọ ka o si wee gaa. Dịka ọ na-agwa ndị bịara nzukọ sinọdụ ahụ okwu ka onye osote aka na-achị steeti a mere ka amata na onweghị ihe ọbụla na-aga n'iru n'obodo ọbụla enweghị nchekwaba ma gakwa n'iru kpọkwee ndị Anambra ka ha nyere ọchịchị na ugbu a aka ịhụ na enwere ezi nchekwa. Dọkịta Ibezim gara n'iru kpọkwee ụlọ nzukọ Kraịst ka ha na-enyere ma na-ekpekwara ọchịchị ọkammụta Soludo aka ma kwukwazie na ndị otu Kraịst dị oke mkpa n'ọchịchị. Dịka ọ na-akọwa isiokwu ọgbakọ sinọdụ ahụ ka dọkịta Ibezim gara n'iru dụọ ndị otu Kraịst ka ha gbaa mbọ gbagidesie ọlụ nke ozi ọma ma gbarụkwazie iru nyegara otu ndị ntorobịa si etinye aka n'ife arụsị. N'aka nke ya ka onye nchọpụta ide Global Movement ma bụrụkwazie onye na-apụta ịzọ ọkwa ọchịchị n'otu pati ABGA bụ Chief Azubike Kwado gwara ndị ahụ bịara ọgbakọ sinọdụ ahụ ịhụ na ha tinyere nkụzi niile e nyere n'ọrụ ma kwekwazie nkwa inye ezi ọchịchị ma rọpụta ya.